unu bụ ụwa mgbede ka mma. Hell, o tee na anyị gụdebere egwu akpọdebere egwu a, so nsị ka m kpọọ ya Mike eje ya ka m chitere unu n'ebe a ka anyị na-enwe ụwa mgbede nke anyị, ebe a nnọọ ka anyị na-anọlikọ ka ụmụ nwanne atụkọ isi ọnụ anyụkọ mamịrị ọnụ onwe ike gba ofu. Ebe a ka anyị na-anọ nnọọ akpọ onwe anyị our brother skipper. Ebe a ka ọ ga-aba iwepụtakwa okwu anyị atụkọ isi ọnụ were ya mepụta ihe otu ọ ga-esi bara anyị uru. Ebe a ka anyị na-atụpọsị ọkpụkpụ dị n'azụ were nke bara uru mere ife. So na-ekene unu na-asị unu daalụ, jisi n'ike ebe ọbụla unu jisi n'ike n'ife ọbụla ị na-eme. Kịta ka m ga-emepe phone line na-echetakwara unu na nnọ na Facebook and YouTube. Na YouTube or Vote Odenigbo, na Facebook or Vote 104.3 FM. Etinyego m ajụjụ anyị ebe ahụ in case ọ bụ na ị chọrọ join anyị through odide. Ọ bụrụ na ị chọghị ide, imani ya kpọọ nwanyị na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Alright, so anyị na-ekwu maka Oshi dị on the high side n'ụbọchị nke taa. Ụmụ nwanne anyị ndị nwoke, ụmụ nwanne anyị ndị nwanyị, a lot of them. Ụmụ onye nke afụrụ ụbọchị anụ a shop ọgịa ọ na-acha na ama m ihe o tinye n'ime akpa, ọ marọ na mmadụ ama m na mmadụ fụrụ ya ka ọgịa fụrụ ya, ọgịa wee sị ya mepe akpa. Ọsịa ka ya na ịma na one thing with ndị mmadụ bụ na nke izizi kedu ihe ị na-achọ na akpa m kwesị ịbụ a joke, probably ọ bụ na ị dị innocent o. Nke ịbụ asịkwa gị mepezi akpa, ị ga na-achọzi imepe akpa so onye dị innocent pụta, mana ifu ndị a zuru oshi mepe akpa ka ị na-asịrị mepe akpa m fọ. Nke ịbụọ mba, nke ịtọ mba, mgbe ahụ ifuzie gị na ha azụbazi akpa azụ. Mana ọ bụ na ị dị innocent asị gị mepe akpa, ị ga-emepe akpa gị ene n'anya ọ bụ na onwere ihe afọ. And ihe a mere CCTV ji dị very important na every organization, so long as nobody ya bata na shop gị lift to, in fact even offices, because mmadụ nwere ike ịbịa zo camera ma zo something n'office gị na-record na-ewere one or two information ịma mma. But CCTV dị very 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 important. Onye mere every time anyị nwere ndị solar energy, ndị solar energy company anyị na-ewepụta n'ije afịa every Saturday. Onye ka o jide mkpa emekwa ọ bụ na ị ga-anọnyere anyị on Saturday in case ọ bụ na ị na-achọ ebe ị ga-ego ọya wigo obi gị eruo ana ịghọtago ijebe na nke ya na nke wine press. So dị very very important that na itinye CCTV n'ụlọ gị n'ọfịs gị ebe ọ bụla ị nọ, so long as n'ụkwụ na-abụrụ sọsọ ụkwụ gị na-abata ebe a, na even nke na-abụrụ sọ ụkwụ gị safa a na-amakwu ma fence. O nwere nke young man si na ọ batalụ village ka ọ nọ na village, ọ bụrụ oshi ka a bịara izu ya. And guess what? A na-ejide chefa. Amarọ m what is going on. Onye ọbụla kezịrị nkwụcha nya ihe na-agazi n'obodo kịta bụkwa onye ọbụla ji nke oji jisie ya ike, o nwere onye chọrọ ịrapụ nke oji. So onye dobekwuo uche na anya ya dị ebe a, nke ịhapụ ịnarụkwuye nke nwa na o dobelu ọ ji manage. And I wonder why ndị bụ adults ama nchọ ije rụọ ọrụ. Ị nwere ike ịba n'afịa mụọ ka esi akpa isi, mụọ ka esi ka ya na-akpịa, mụọ ka esi akwa akwa ma ọ bụ eme mbọ. Ọkwado ọda dị anyị nwere chairman, ndị chairman for school board. Ịchọkwa ije GTC je register, at least aka na-akụzi gị English, malụ ka esi asụ small English ihe eji na communicate in case mmadụ ka Chukwu esi gbakalụ gị na one day mmadụ erefe gị ọ bụ na ịma ihe ị na-eme. Ọ bụrụ onye ọcha ka ha erefe gị ma onye si country ọzọ wee bịa, ị need oyibo ahụ ịmụta na classroom ka ị wee nwee ike address onye gị na ya na-emekọ ihe. Ụmụ nwoke ọrụ driving dị, ịchọkwa mụọ conductor. In fact these days adị m emekwụzi ihere because if the number of ụmụ nwaanyị na-anyazi shuttle bus kịta ị ga-aghọta a lot of them eju ọfụ. Ụfọdụ n'ime fa bụ ndị di ha nwụ, ọ bụ na fa na-anya shuttle bus, or na di ha nwụ ewere ego setụlụ ọfa ha nwa ejeze bute shuttle bus ka fa nyabazi as driver ka ọ bụrụ ife fa ji agbata ego. Ọ bụ na nwaanyị ga-emenwu these things soro ụmụ nwoke na-adọ ndọrọ dị na ịkpọta nke ya na-akpịa passenger, ịgbagharị ma ịmago ịchụ passenger na ịchụ ego. Who are you? Onye melu ndị mmadụ nweta onye ọbụla na-ezu ochi na adị emela ebere. And punishment day
so izu oshi kita punishment a ga-enye gị dị plenty. Izu oshi kita onye nke amarọ m ihe o je na mekanik ije zu, amarọ m ihe o jere na mekanik ije welu, amarọ m na onye bus driver nwere ego o ji egote moto parts wee baa na ihe a dị bụ mekanik, kama na mekanik a na-eleche some moto parts wee baa na ya ka o je zuo oshi ejide ya. Ọkwa ịma datin dịka hook ya bụ ọ na dịka question mark a na-eji chain a na-eji lift moto nyawa ka etinyere this man na jean belt ya ọkpọ belt n'ukwu wee tinye the tin n'ukwu ya wee were turn the tin wee lift with this man up lift nya ebe ọ bụ na ijere oshi enwelu nnọọ befitting punishment for you. Tools a ga-eji wee mee gị wee nye gị punishment ama nke akọ. Tools a ga-enye gị amaghị onye nke amarọ m nọ na ebe a na-arụ kedu ihe a na-akpịa, amaghị m na onye nke nke ya na-akpịa onye nke amaghị m na onye na-ele stationaries ya onye na-ele akwụkwọ na-ele ụmụ solotape a ka ndị nke a ji ezu oshi wee welu solotape ha dị 4 abi 3 wee welu solotape wee maa fa right round ya ama enyere onye nke ọzọ ntị rabbit na onye nke ọzọ imi na punishment dio na you will never go thief because aka ga-akpalịrị gị. Adị ndị adị abụdazikwa ije kpọ ndị police ọkwa ha nwa na-eme atizi punishment on people. Pụta ihe na-aka amavụ m n'ihe a niile bụ nọ ndị okenye na-ezu oshi, ọ bụrụzi ụmụaka, ọ bụrụ ụmụaka dị 20 years ma ndị dị 24 ma ndị dị 22. Ihe a bụzi ndị nọcha 28, 27, 20, 29, 30, 40. Mana nke kacha wute m bụ onye nke jere izu bread a wee kpọọ ya ọkụ. O jere izu bread, an old man, that man ya na-ejezi ebe 50 years. Nke ya wute m Nigeria is not smiling. Nigeria is not smiling. People nọ n'ime ya they are smiling. Economy is not smiling. President ya they are smiling or send anybody. And ihe na-ewute m na ihe a bụ na these people ga-emecha these things ha na free. Mbụ ndị na because mmadụ zuo oshi the right thing ime bụ iwe ga-ewe gị ya akụ ya hand go touch am. Mana egbunani anụ at least the first thing when bread jugodu na ajụjụ kedu ihe tiri n'ụdị ọnwa emeri eme ka condition bụ ihe se like the thing wute m nke eziokwu kwọrọ m iwatch mgboro na-abụ kwọrọ m neneche di m ya sef ụfọdụkwa inene ya mgboro na-abụ nke ọ bụrụ na ụmụaka the man nwere ụmụaka somewhere so like this na performance na onye maka ụmụaka ya esi wee je adọghị mere enwe the high rate of homeless children n'ụzọ. These things dị very bad. Ọ dị very very bad. Ụfọdụ bụ spiritual something, ụfọdụ bụ agụụ, ụfọdụ bụ just to know onwe ndị izu oshi bụ their hobby. Yes, ọ dị that bad. Because if not, kedu ka ga-eshu enwe the every day every single day o meho na Ọnịcha, o mere na be mmadụ, o mere na be mmadụ, o mere na shop mmadụ, o mere na shop mmadụ, ọ na-eme na ọfịs mmadụ. So ọ dị very njọ, ọ dị very very njọ, ọ dị very very bad. O nwere ka o si dị. So ọ bụ na ị chọọ isonye anyị n'ihe anyị na-eme n'ụbọchị nkịta, ọ bụ na ị chọọ itinye ọnụ n'ihe njimaka were n'ụbọchị nkịta, vote Odenigbo bụ afa YouTube channel anyị. Then Facebook anyị bụ Volt 104.3 FM. Ya kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-809.
8347. Ka ịgwa m ihe ilo maka oshi nke ụbọchị nke taa na n'obodo anyị. Ichelu na oshi a na-ezu n'ụbọchị nke taa ahụ condition self-inflicted, because enwere self-inflicted condition. Ama m a lot of people bụ na ndị befa hapụrụ fe ego mana a squandergide go the money, squandergide ya ihe a squander the money adịrọ mma, squander ya to the point that ọ nwerozi otu ọhafa. Maka ọ bụ na onye nwee brain ka mpịa ma mmịa ma ọ na o nwee biznes ime biznes ahụ agaghị ọfụma, ihe ị ga na-eche bụ kedu ka ị ga-esi wee bidokwa ebe ị kwụsị, kama ije zuo oshi were ihe onye ọzọ tachagoro ahụfụ wee kpata ije were ya ọ bụrụ nke gị. Hello. Alright, just seek kpọghachi m azụ na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. And I'm live on YouTube. Vote Odenigbo ma ịchọọ mụ na Facebook na Vote 104.3 FM. Hello. Hello. Mgbede ọma ka eke ime ka afa gị na ebe isi akpọ m. Chukwuebuka nnọọ. Gaa n'iru na ị na-ekwu. Yes, ka ihe na-akpata oshi n'etiti ndị okenye n'obodo anyị n'ụbọchị nke taa. Kwa nke njọ. Daalụ. Alright. So ọ sị that na nwoke akpakọghị onwe ọfụma. Nna ya bụ na ịkpọkọrọ onwe gị ọfụma wee je ije zuo oshi. Ịkpọkọghị onwe gị ọfụma wee je ije zuo oshi. Then mmadụ ya adị enyelụzi mmadụ aka kịta. Okay. Well, eziokwu but ọ ruru mmadụ ije zuo oshi. Izuchi na-ezu oshi, nwere tactics eji ezu oshi, izuche ejide gị. Ị nwere tactics eji ezu oshi, izuche ejide gị. Ọ ya bụ ihe ka mma. Why not iji nnọọ nwayọ were aka gị jee chọọ ihe ị ga-arụ. Ihe a ga-arụ erika. Ihe a ga-arụ buru ibu, adịghị achọ. Ọ bụ na ị nwere certificate, ị na-achọ nke ọ ga-abụ ije nweta kịta anụ, ị need certificate, ọ dị adị. But the issue bụ na n'obodo anyị anụ a, anyị dalụ ngana nke dị egwu. And ọ na-afịa anyị arụ. Because n'obodo anyị kịta anụ, ọ bụ na o nwere ife ịma ị na-eme, afa gị ga-abụ sorry. Alright, join m na Volt 104.3 FM. Ị ga-akpọnwụ m na studio na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Ka eke ime nnọọ ka afa gị na ebe isi akpa anyị. Ya ọ fọcha nwa obere kịta ka afa gị bụrụ ka ị bụrụ namesake m, mana nsogbu adịrọ. Ọ ka ọ fọ nwa obere. Gaa n'iru. Oh, I'm telling you.
Chai, jisike kikpo achi anyị azụ. Ọ dị ka network bụ ihe kụpụrụ gị. Kpọọ m na Volt FM na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Ka ime? No, ka afa gị na ebe isi akpa anyị. Okay, Jọfọ gaa n'iru. Anyị na-ege gị ntị. One many things. And kita na go to water kita go to more gabo. Mama de stand that shall put this down so that people from here will hear that go like freely. Our mother calling up make it full stop. Our mother calling up you be illegal on ya. Onye ọbụla mmadụ kwuru ya na-akpọ ya ka ego nri ọ ga-eri ya onye fụgị n'anya kekịta because ka otu ya dị na be gị ka otu ya dị na be m ka isi ya na-akpọ na main road otu ya dịkwa na main road nke ọzọ but there is the economic hardship o metụtara onye ọbụla then nke ọzọ bụ laziness another one bụ ndị drug abuse o nwere drug ọ ga-amalite etu a ada ngana like ndị kolo ndị na-agba ma nke a na-akpọ crack these things which are very expensive ndị a bụ ndị na-afụkebe n'enugwu a na-azụ wọntu obibi ibu and ịchọba ha ụzọ ebe a na-agbaje bụ na pọnk and ịchọba ihe ọbụla esi ịkọta nwere ndị ga-akụta sị gị dọnwere enweta a ga-enweta ya agba nkwụ ọsọ debekwa ebe a o nwere ike dị n'obi azụ agba ọsọ debe ebe a enyeru ebe enweta ya abụ m onye keke nwere nwe ndị mmadụ banye keke m mmụvo keke na mmụvo keke mbụ keke atọ ebe abụọ mgbe ya price ebe ọ na-aga destination ebe ọ gwa m so onye eruzie that place ọ bụrụ na o jiri ego ga-eji ọkwụ m ụgwọ ọgwụ ya gee ntị now the place m bugata onye abụ ebe ọ na-ere drọg ụjọ na-atụzi m because faces ofu ebe a dị rugged so na-elezi anya jide onwe m ka amamife ga-eme so the young man na-ewetinye aka n'ime bọsas ya this bọsas na-adị pants o nwere phone wepụta ebe a the phone is either Samsung Ultra 20 something there ebe mana Samsung Ultra bụ that phone ama m Samsung Ultra o wepụta the phone tie onye na-ezi the phone ihe nyere ya 4,000 naira onye for the thing and mind you that phone na o ji ebe a pụọ wee Your Highness. The person you put my general, it should be between the age of 32. Okay. So, I feel that there are many things, but I don't know. They can be doing that. All you need to do for this glory. Therefore, one you need to do whichever way there, or which I call I'm not. Dalon. Daalụ so. Daalụ. Ma ọ bụ na ha ga-afụ ụfọdụ n'ime fa ga-asị gị na faith ha na ndị abụrụ ofu na ọ bụrụ ofu ụwa ka ha lọrọ ndị Imo steeti ga-aya lọ ha ofu ụwa oke o nsogbu adịrọ hello mgbede ọma ka eke ime anyị dị oyi ka afa gị na ebe isi akpa anyị n'ime gịnị ka afa gị Peter nnọọ gaa n'iru
Okay, so in our support otu eshi etihi ihe. Oh. All right. 0706048585 my phone is 0915-570-8347. Also no to ano eshi etihi ife ka mana obu na ejide fefe tiro ife. Na fa ga amu na ha ga amu na ha ga ejekwa ọzọ. All right. Hello. Ke ime? Good evening. Ka fa gị na ebe isi akpa anyị? Chuma. Gaa n'iru. Daalụ sọ. Ị gwakwala ya fa gị na ebe isi akpa anyị? Ka afa gị? No, Chukwuma. No. Daalụ sọ. All right, according to the Bible, ndụ mmadụ adịrị onye ọbụla n'aka, so dị afọ ikwesịghị iwelu ndụ mmadụ. I concur. Hello. Mgbede ọma ka ime? Aunty Chinazọ, no. Adị m oyi. Anyị kenekwa Chukwu. Eziokwu. Ịma from Enugu gaa n'iru nnọọ. So, I've come to tender my sincere apologies. I'm live. Problem now. I'm live. I am live for you. I apologize. Onye na-ezu ori dị ngana. Eziokwu. Onye na-ezu ori dị ịmalụ, that is Chukwueke go ori azụ ekenye go ya anya, kenye ya ọgụgụ isi, kenye ya uche, kenye ya isi, kenye ya aka, kenye ya ụkwụ, kenye ya ume. Nwere ume, everything, bodies, okay, that is onye na-ezu ori ụjọ mana ụmụ ebe ahụ na-esitekwe na ụmụ azụ ma na akpụ. Because okay, she was on young, I think because Nwatakiri ebido na bones one abambo. I am because everything in this life will process. For do na Oshi level na cannot she will train she was. So it's a pity for them. So me, I don't understand that way because I can never believe that when is or anything to justify it. So when I just say like an is my way some people my conscience. Like when I do bread, I am on a coach word. So mana onye usually I see him pass most of my things can nna ịmakwa ego na na-ele ya ekwejikwara amakwara ya mmanya ahụ eme ya ịghọta because onye nwere obi ọ nwere onye ya ezugo ibe ahụ that is ọmadị pain because onye zuru the thing o zuru ya na ọdọ happy goma you go through a lot, the person will go through a lot and the worst part even ndị anụnwa ịmazụ ndị anụnwa na-atakụrụ ndị ori gbawa ọkụ mere nke nna ọkwa ịnọ
In fact, I don't know. At times, on a boa, on a lunch, no more. On a boa, on a lunch, no more because it will be a kind of the guy who got so, being on the American on a book on some of their things. So, man, everybody should repent. Everybody should repent. There's no reason for that. Although, onwere ndị gbagote ndị nọ n'isi ma ndị agịnị nwanụ ndị nọ ntọpụ ya eji akwụkwọ ma ọ pen wee ebe nkewa mana you can't say you should. We are the ones suffering it. Daalụ. Alright, true. Anyị nwa bụ ihe na-ata nya bụ afụfụ. Yotago, nke bụ eziokwu na anyị nwa na-ata dị afọ. And ọ na-affect our society. Ọ na-affect otu ndị ụwa si afụ anyị, people in diaspora. And anyị nwa na-eme ihe a, anyị nwa nọ n'ụlọ, anyị na-enyekwa people no outside bad orientation and bad leadership. Onye mere some of our men hapụta ha n'obodo Igbo na-ezuzu ya na-ezuzu. But ọ bụ na anyị coordinate onwe anyị ebe a, why not over there? By extension, ihe ọma na-efe efe. I'm telling you, ihe ọma na-efe efe, mana anyị decide go that na anyị ama na-eme ife ọma. Ijuzie mmadụ ịkpa mmadụ aka na anọ sị gị who he help. Okay. Hello. Good evening. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Nnọọ Chukwu ebuka. Because long the money is another condition whether the good I was the Okas against Naka. That's not the bed of my kid, the bed of like a more more together. I'm bad on target to them out, my feet, didn't better. Oh, I got more is now, what I get one down and if I retire. Yeah, sometimes it's hilarious. I feel like I'm a situation I don't deserve punishment. I can't make a lot of things. I can't make a I can wear it. All I can do now by so. Follow good dog, all my life, not in over. Follow good condition when I did, and I've not always said no to I can wear it. All right, Dalo. So. Okay. Okay. Condition megi izu. She enwe ike ịghọta nke spirituality, but mmadụ kwesịrị ihe mee ya nke izi mee ya nke ịbụọ. A lot of them abụrụ izi ha jere izu oshi ka ejide ha. Ụfọdụ bụ over time. Yatago. Hello. Ke ime? Good afternoon. Ka afa gị na ebe isi akpọ m? Chijioke. Ọ nwoke ka ịbụ ka ọ nwaanyị? Oh, ọnụ gị amakakwa. Gaa n'iru o. Okay, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Ndị na-ezu oshi, spiritual, physical, conditional, mental illness, so nke ọbụla ọ bụ, at some point, ị kwesịrị ije chọọ solution to your problem. Ị kwesịrị ije chọọ solution to your problem. Hello. Okay, ka afa gị chetagodila anyị afa gị na ebe isi akpa anyị. Ka ebe isi akpa anyị? Ejiọfọ nnọọ.
contribute more than 50% to ODI. Now, that can contribute. When one is for growth, you are there when another. The job and never deal with it. All the children are. When one is at home, I see a very before and carry. Now you're good. Or here, more way than what I do. They job, they go to the and all these things. Some of these things are for lawyer normal. Wow, carry Navia. Take Nwatakiri at the club. Where the work of your my God, Nanya. What is the matter? Not giving you people are parents that are mother or correct or that child, or tell that children, is young one. Next time, we keep and take care. They can each one is so big. I just go my Korea and to either not to ban another. Take an apple. The woman on the age now. So all these things in a point for an idea to support. Yeah, you could not have against my parents. Yes, I contribute to crime for my Mm. Mm. Daalụ so. And ọbụrụ asị nke a kịta anụ asọ because a lot of ihe anụ a bụkwanụ ụmụaka weta ịmaghị ebe ha si weta ya ịgba nkịtị over time ị ga-afụ ihe iji ha ego gị gotere nwa gị in the possession of your child. Ọkọ ọrụ gị ofu ihe ịhafịa ọ sị gị na enyi nwoke ma njụ ya kedu ihe enyi nwoke na-arụ o ji enyi something like that. O nwere ka ọ dị. Hello. Gaa n'iru ka afa gị na ebe isi akpa anyị. Uruchioma. Oh, ezi Imo nnọọ. Oh. Anyị na-walk, anyị na-aga nna, anyị na-awa ike anyị. Ọ dị ka ọlụ ga-echenji this year. Ọlụ ga-echenji this year. Hey, yeah, I notice him, yeah. Chai. Hi. Nya nke Tuesday. Yeah. We put the Tuesday. We man Igbo buying trust and Igbo and Igbo back for to eba. Man did of Mobafia. I am na background next. Man did not work for na video. So I want man now be able to use. We so I am na video aqua phone on ya. Must have the support of that.
Igbo ya go fond of that thing. And I feel the bag and a video. Give me video here. I can't me. You got from the game accident now. If you dig a station, the Manigan is Oshi. So if I go there, one man with the phone, I said, my phone here. No one wants to do a phone here. So you have glove naka, glove the doctor. The operation by naka we move there. So if one yana will be a big mama do. We bully a TN African. We bully a people. So when the measure investigate my research, I see no she goes. Dream of I see no go man no gay. Here you can never. Say my God, you're doing a close weekend. Normal say not as unique. So I'm going to Oshi is not good. Or drama. I want to come and get you the go by now. What you got? No, kidnapping. Now, for they have one school, she know that. So one school out, but what's also, but I need a compound. Come on, eat your other. My camera, we just zoom now, friends. Shouldn't be get after the college, you get. You get the British squad compound. A British okay, mother. Citizen, I want to police are act to know. A guy, the last week. A British. But the police, hand over to the police. But by that time, I think it is a war. I will make this a war. So, actually, I don't know. So, can I Madaka, Ekebu, Jolimbo, Anwan, my Honorable Justice, can I Madonna? I can see other, Ezimo. You see, dalo so nke onye wal ya zelo, nke onye chiri ya zelo. All right, Ezimo, thank you so much. And I think a lot of people now look at this injustice kind of melt out on these people. Ha gba nkịtị. Ị ga-anọ fuki ụdị ihe a na-eme, unu agbachacha nkịtị for every single person around there. You participate, you an onlooker, you know, na-eti yes or no. Igbo gịnị? Iso na ndị ọbara that boy, more the girl, more the man, more the woman, ya na n'isi. And sometimes unu na-enwe setback, unu aya ama ebe o si. Ihe adị agara unu ọfụnụ, unu ama m, asịrọ m Oshi adịrọ mma. Enwefugo mgbe m kwuru na redio anụ na mgbe m ma na Oshi dị very very bad, mgbe mụ nwa na onwe m mistakenly tụọ onye bịara na kọna m mgbe m nọ na school Oshi. Mistakenly, because emeche mfu ihe m na-achọ, mana onye anwa si ebe a wee pụlasị wee sị mba. No kwa this girl welie. No nya welie. For complete 2 days, I eche no imagon. If you the one in Echim that time, Echim is budika. One can do what the implication of mad, especially why is Oshi. Manina ya these days, if wine is wig. Odi ezu okay, I call moon ke cotton. A lady. A lady has no working and wine now. Wine now no working in yari analie. Mana nya wana onwe maka na okwu adịrị ọ na-arụ okwu. So ofu aka adọrọgodiri ya n'akwa. Ifugodu ka o si stagnya. Ifu na okwu ya amarọ m ihe mere ya n'okwu. Mana ije zuo Oshi cotton. Kedu ihe iji cotton eme? Aghọtara m. I just do not understand it. A na-ezukwu m Oshi nwa. Ochimo. Hello. Mgbede ọma ka ime. No Ubochi from Zik Avenue. Ka ime. Onye ọbụla efuru ịtụ ụjọ anọ na ndị a, ma nwoke ma nwaanyị, ga-ama na eziokwu adịkwa ya n'ọnụ. Ebe ihe niile mebiri,
ihe na-eme mmadụ izu ochi ekwue ji akpa enwere umengwụ n'ebe ọtụtụ ndị mmadụ nọ umengwụ ya mee na ịtụ egwu ahụ adịkwa onwe onye ga-eme otu a nọ na agbara mbọ for 15 years gbacha bọị na-emekwa ihe na-eme mete ya otu m chọrọ were ya zụọ ụmụaka m so ya bụ ya ịtụ ụjọ adịkwa ilele bọọsụ na-ezu ochi na ike agwụ ọ dị n'obi ọgaranya ọ dị n'obi onye ogbenye enwere ike asị na nne na nna ya nwere ego o nwere onye kwuru encouragement from parents na-esekwa na ihe mere izu ochi ejide ọkwaga ha na Peter n'ogogoro moto John go ga-achọ ka ikwetekwuo ọ ga-abụ izu ochi ya achọ oche oge etiti ochi so ya bụrụ ya so ya bụrụ ya ihe ndị a niile ihe ọjọọ dị ego amamihe na-eme abalị ka ị ga-abụ young boy ịkọrọ akpa ga-eji mara ihe ọ na-eme ọ bụ ochi so ejide ọdị m eme encourage igbu mmadụ because the worst na-akparị ga-emebi ịkwapụ ọbara Baịbụl kpọrọ ya asọ Ken ole nwanne ya sị na ya mara Ken izizi eziri ama ka o si n'iche so ya bụrụ ya onye ọbụla ihe Chineke amara ga-enwe ịhụnanya na ya gọọmenti ahụ tukwu gotecha ọtụtụ nsogbu a na-enwe taa gọọmenti bụ ndị ọgaranya ka ha na-efebu ogbenye na-atakwu onwe ya n'afọ ọ bụrụ na ọ ga-eme m izu ochi ma ala vileji ga kọọ ugbo ochi adịrọ mma daalụ All right, 0706-048-5853 ka anyị na-emekwa ka anyị na-echeki time anyị maka na oge anyị na-emezikwa rapụ ị na-anya na time ị ga-afụ na ọfọ nwa obere. Hello, good evening, ke ka ime afa gị bụ gịnị? Okay, onye nnọọ adị m mma, gaa n'iru. Ọtụtụ ihe na-ebute uru karịkwara nwanne m nwaanyị maka na o nwee ndị ọ na-abụ ifuru ori na amasị na azụ na-eme mmadụ ozuru ori anọdasị na-efutekwa ori dịkwata ngana anọda nwa na-efutekwa ori dị na o nwere ori na-esite n'ọbara ị ga-afụ afụgo onye mma bụ ọpụta instead ọma nzu ori ọgbodu 15 naira dịka ọfọ ọ ga-eziri mana ihe nke nwere ihe ọ na-alụ ọ bụghị ọ na-azụ o nwere ihe ọ na-alụ na-enye igbo mana instead ọma na-ata ori ka ọ sọkwa ya bụrụ ịnawe oge afụgo m onye nke mma na-azụ ori zigidere ori ọ ga-ezu ori taa a ga-akpọ ya ọ ga-ezu ori ntị azụ na-akabata ya ọzọ ọ pụtakwa nwanne isi ọ ka azụkwa ori n'oche a ka o ji ihe esiri ya ka ọ nọ ya wee nwụọ so ọ dịghị ọkpa gosi azụ ihe onye na-eme ka o si anụ so ọ bụ na ndị a na-ezu ori ga-amara ezi ọ bụrụ na ọ nwụrụ ihe na-atọgbu ntị ha afụ na azụ ka ha tọrọ onwe na ya bụ ihe n'ọdụ taa na ọ dịrọ mma izu ụzọ adịrọ mma because ndị mmadụ nwere obi akpọ ụmụ ndị ga na-emechite onye ahụ ebere onwe ndị ga-abụ tibuo ya mana ọ dịrọ mma 10 commandment asụsụ ebido n'ọtụ so ọ dị na Baịbụl asọpọtụrụ m ka ịbụ onye ahụ maka na ọbara mmadụ ọ na-ekpuchi anya ọ dịrọ mma so ihe aka m nwere ike daalụ sọ daalụ ọbai ọbara na mmiri abụrụ ofu ọbara na tii abụrụ ofu
ọbara na ife ọbụla dị liquid abụrụ ofu, but we play with it. Sometimes enwe ihe kechi na ezinụlọ onwe nnọọ ka esi ha wee na-aga, ị gaghị ama ebe o si, and I promise you uche ga-ama m gwa gị nọọ ihe ime bie ka ọsọ ya. Hello, mgbede ọma, good evening, ka ime ka afa gị na ebe isi akpọ m? Ugochukwu from Enugu, no. So ị na-akọwa na otu a o si wee dị na onwe ka o si wee gbajuo dọlụ si jee zuo oshi. Let me keep them before I went here. I'm the organs to across Oshi. On our battle. Oh, dog about what then on my way on other hand. I think I don't could be sure. One many moments here. I'm not going to share them. All right, so what there? Daalụ sọ, daalụ. Gọọmenti biko gbatala anyị ọsọ enyemaka. Anyị na-ayọzi unu ayọ, gbatala anyị ọsọ enyemaka. Hello, mgbede ọma, ka ime ka afọ gị na ebe isi akpọ m? Ugochukwu, nnọọ, gaa n'iru. maka na ile anya nke anọ na Nigeria na ndị EFCC na ọtụtụ ndị a na-asị money laundering, investment of this nke ọ bụrụ Oshi kadịzi ozu Oshi bribe, mana a na-ekwu ya Oshi adịkpa onye zi bribe a na-ewe Oshi ma ndị dị mkpụmkpụ onwe m na maka na na-arụ ọrụ ihe ndị a na-arụ eme n'ọfịs ka akụ onwe ya ma na even governors ma ndị executives ndị na-eche nke Oshi but all things here pụtara ihe ka a na-akpọ onye eze kotoko. So I'm doing a support na ebido onye ziri Oshi akụọ ihe ikwe ihe adịghị mma because enweghị aka ya dị ọcha ndị nọ na telivishọn na ndị dị n'ime ahịa onye goro ihe 10,000 naira ree 50,000 ọwụ Oshi. So kịta ka a na-akpọ Oshi asị a na-ekwu ya si onye ikiri eziokwu wee maka o were karị mmadụ o mere ihe ọjọọ then onye a na-ekwu ya nwe ezi onye na-eme ihe ọjọọ onye ọla ga-ezite Oshi otu esi ebu ụka. Thank you. Okay, so far m na-ezu Oshi, ngụpụkwa m n'ọnụ ọgụ ahụ. Hey, hello. Ka ime?
Amuche from Enugu, no. Dalo. Hmm. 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 Amen. Thank you. Dalo so. Anya wa my last caller for today. Na asunu. Onye obuna ekwuchasigo. Nwere ihe m ekwu kita. Ya aka. Okay, can pick phone caller. Hello. Good evening. You were 1 minute to wrap your up. Can I forget ABC abom? Can I forget ABC? Bye. The kachika it's not a bear. Old. Okay. Okay. Gani. Hmm. Hmm.
Unfortunately, in Nigeria, we over chose of survival. Man, the problem is that now, that one I chose that survival in your own way. Or the Roma and this is that you put the break. Daalụ sọ. Daalụ. Ifụlụ ọfụma. And onye feel kwe na igbo mmadụ bụ ihe karịa mma. Cheta na eburu ozu onye ọzọ ọ dịka ebu nkụ. Mara ekwu too much, mara ekwu more than this. For every single person kpọọ m na ndị ka na-akpọ m na ndị chọrọ ịkpọ m, ndị na-ege ntị, ndị akpọghọ, na-ekele unu, na-asị unu daalụ. Daalụ so much. I couldn't have done this without you guys. So na-esi unu daalụ, daalụ nọ ebe ọbụla unu nọ. Mana ka echi bụrụ ụbọchị ọzọ mụ ga-anọ n'ụbọchị ọzọ na Volt 104.3 FM. Anyị akpakọ nkata tụkọ isi kama Chineke na-ewelite n'aka na-akpọ nụ mbụ. Ana m emepe phone line basically by 5. Anyị kwuo okwu from 4 till 5. Anyị mepezie phone line weluzie 1 hour wee zaa call. Ọ ya abatacha anyị niile, o ya erutecha anyị niile. So bikonu hafụ na igbu mmadụ ọ dịrọ mma. Nwoke je egbu maka bread, onwe ike ọ bụ na o nwere ụmụaka he needed to feed, onwe ike ọ bụ na ọ na-arụ ọrụ mana onye ọ lụrụ ọrụ akwụbeghị ya ụgwọ, o nwere ebe ọ na month erube maka Nigeria dị onye ma salary ego na ọ na-e na ọ bụ na ọ na-arụ ọrụ. Anyị ma na salary does nothing for anybody in this country. The least kwesịrị ime bụ at least malụnụ the reason why o ji ezu ụdị oshi a. Unu amalụzie how to handle it. But one love by onye ka owen ka m ga-ahapụrụ nke ọ na-echetela anyị ndị anyị bụ otu anyị kwesịrị isi na-eme ka mmadụ, ka anyị nwee obi mmadụ, ka anyị nwee obi ebere, ka anyị nwee obi umeala, ka anyị hafụ ị na-ewe iwe ọkụ. Some of us amara control our emotions. Ka ọ dị n'echi, ndeme. Keep us